Nzọpụta nke anyị na-ekwu okwu ya taa bụ mgbaghara nke Chineke nyere mmadụ niile, nke na-anabata mmadụ niile na mmehie, n'agbanyeghị obodo gị, n'agbanyeghị agbụrụ gị, n'agbanyeghị ebe isi. Ọbụnadị ihe Chukwu kere eke dịka osisi, anụmanụ na ihe ndị ọzọ kere, Chineke na-agbapụtakwa ihe ndị a site n'otu nzọpụta nke Jizọs Kraịst nyere anyị. Ọ bụ na ị nwere ike inweta nghọta na ozuzu oke, ihe ọpụta bụ nzọpụta ka anyị na-ekwu maka ya, ị ga-aghọta na ị ga-enwe nnwere onwe zuru oke n'ime Kraịst na ya. Anyị nwere ike iji mkpụrụ obi anyị wee nye Chineke dịka anyị na-emeghe obi anyị, okwu a na-ekwu maka ya wee banye anyị n'ihe. Nke a wụ ozi ọma n'ezie. Ka anyị nwere ike isi wee kelee Chineke n'ihi oke onyinye nke o nyere anyị, onyinye nke nzọpụta. Ka ụzọ anyị ga-esi mee nke ọ bụ na nzọmụkwụ abụọ. Nke mbụ bụ na ị ga-emepe obi gị, nabata ya, wee fee ufe n'ime mmụọ na eziokwu. Nke abụọ bụ na ị ga-apụ gaa gwa ndị agbata obi gị maka nwere onwe a, ka ha nwere ike wee kete oke site nabata ya n'ime ndụ ha. There are many people that talk about salvation. They know about salvation, but they wonder, by the way, what is this salvation? It is good for you to understand what you have. If you don't know what you have, you will not know the expectation of heaven upon your life as you are saved. Look at Acts chapter 16, reading from verse 30. And brought them out and said, Sirs, what must I do to be saved? There's some preachers that will answer that question by saying, you do nothing. Just accept. You do nothing. Just hold on to it that you are saved. Just confess that you are saved. What must I do? You repent. You turn away from your sin. You look at Christ who died for you on the cross at Calvary, and you believe in your heart. Repent and believe. Then you are saved. Now, that's salvation. What does it translate to? If you write that word salvation as sins blotted out by God. When you are saved, the meaning of being saved is that God takes the blood of Christ and wipes away all the sins you ever committed, blots everything out, cleanses everything completely. Look at Acts chapter 3 verse 19. Repent ye therefore and be converted, that your sins may be blotted out. That's salvation. That your sins may be blotted out. S, sins blotted out by God. A, abominations burnt off for good, forever. Every abomination in your life, all those things that belong to the devil, the things that belong to the world, the things that will not help you in your race to heaven. Salvation means that abominations burnt off for good forever. Look at this in Acts chapter 19, reading from verse 18. And men and many that believed came and confessed and showed their deeds. Look at verse 19. It says, many of them also which use curious arts, demonic objects, occultic objects, idolatrous objects or materials, they brought their books and brought those materials together and burnt them before all men, and they counted the price of them and found it to be 50,000 pieces of silver. And then in verse 20 it says, so mightily grew the word of God and prevailed. That's salvation.
When you say, I'm not a child of the devil anymore, I don't need the materials of Satan anymore, and all those regalias and everything of the devil, of idolatry, I'm born again now, I hate them, I detest them, and you bring them together, and you burn them, and forget them forever and ever, never to come back into your life again. That's salvation. Life brought out of bondage by grace. Your life was bound before. You were bound to this or that. And it was a habit that bound you. But now you are saved as a result of that salvation. In that salvation translates to life brought out of bondage by grace. Galatians chapter 5 verse 1. It says, stand fast, therefore, in the liberty wherewith Christ has made us free. If the Son therefore shall make you free, ye shall be free indeed. And all the things that tied you, all the chains that tied you, all the habits that tied you down, they are now forever gone. Because salvation means life brought out of bondage by grace. Debe anyị ekene m unu. Obi anyị na-asụgbọ n'ọṅụ ụbọchị ọbụla anyị nwere efe anyị na unu ịkparịkọta ihe gbasara okwu Chineke. Ụbọchị nke taa ihe anyị na-aga ikwu okwu ya bụ maka nzọpụta si n'agbu mmehie wee pụọ, nke na-enye anyị nwogharị site n'ime Jizọs Kraịst. Dịka onye mmehie na-abịakwute onye nwe ahụ Jizọs Kraịst, agbụ mmehie na-awụ nke atọpụrụ, ọ na-eme ka mkpụrụ obi nke nọ n'agbụ wee wuru nke a napụtara. Ọ bụ ihe ebube ka ọ bụ. Chineke sitere na ọkpara Jizọs Kraịst wee jee ozi inye anyị nzọpụta pụọ na ike nke ọchịchịrị, ka anyị nwere ike baa na ndụ nke udo nke Chineke na onwe na-enye, udo nke zuru oke, udo nke na-enweghị ọbụladị ihe egwu maọbụ ihe ọmụma ikpe n'ime ya. N'ezie, udo a na-ewetara anyị ibi ndụ nke kwesịrị wee mee ka anyị bie ndụ nke na-erubiga oke na ngọzi nke Chineke. Ọ bụ ihe dị ebube. Na-eche iche maka ọ na-eme ka na-abanye n'ọṅụ na igba egwu ọṅụ. Ana m anabata unu ugbu a dịka anyị na-ege onye ọka oziọma, aha ya bụ onye ọzụzụ atụrụ Kumuyi. Onye ikwusa oziọma bụ ihe ọ na-arụ ihe karịrị afọ 50. Onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị a ga-azọpụta ya. Ngwa ngwa ịchọpụtara nke a, chọpụta ya na ịpụghị ịzọpụta onwe gị, iwe si na ezi omume m ezughị oke, ịdị mma m ezughị oke n'anya Chineke, ezi omume ndị ka nkekrakwa n'iru Chineke. Naanị Kraịst, na ọ bụ naanị Kraịst n'ihi na ọ nwụrụ n'elu obe Kalvarị, naanị ya pụrụ ịzọpụta m. Iwe bịakwute Chineke na nghọta dị otu a, nzọpụta abụrụwo nke gị. Chineke nna anyị na-ekele gị n'ihi n'ime oke okwu gị pụtara onye ọbụla ihe, na ọ bụghị site n'ọrụ nke aka anyị, na ọ bụghị na ihe anyị pụrụ ime, na ọ bụghị ezi omume nke aka anyị n'ụdị ọbụla, kama ọ bụ site na ihe Kraịst mere anyị n'elu obe nke Kalvarị, na o buru mmehie anyị niile, bupụ ha niile kpamkpam. Onye nwe anyị, ana m arịọ gị nye mkpụrụ obi ọbụla nke na-atụkwasị gị obi taa, nke na-etinye okwukwe ha n'ebe Kraịst nọ n'ụbọchị taa. Zọpụta ndị dị otu a, gbaghara ha mmehie ha, mee ka ha were onwe ha kpamkpam pụọ na mmehie n'aha Jizọs. Malite ugbu a Chineke, ihe ha na-apụghị inweta, ihe ha na-apụghị ime n'ike nke onwe ha n'oge ndị gara aga, ka amara bara ha ụba ka ha wee mezuo ya, na ha ga-esi ebe ala wee malite ibi ndụ site na amara Chineke n'ime ezi omume nke si n'eluigwe n'aha Jizọs. Onye nwe anyị, nye onye ọbụla owuwe anya na-agbagharawo ha mmehie ha, owuwe anya nke nzọpụta, ike ọhụrụ, ndụ ọhụrụ, ndụ pụrụ iche, omume ọhụrụ, nye ka ha rapụ ndị niile na-atụkwasị gị obi taa, ka ha laa ghara imehie ọzọ n'aha Jizọs. Dee aha ha kpọmkwem n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekele dịrị gị onye nwe anyị, n'ihi na anyị ma na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Oge nke gị eruwo,
welie aka gị elu maka ihe ịrịba ama gị, were aka nke ọzọ bikwasị ebe ahụ ị nwere nsogbu ahụ. Ngwa ngwa anyị tiri eme n'ikpeazụ, imepe anya gị, tụlee onwe gị, ihe ị ga-ahụ bụ gịnị? Na Chineke emewo ihe mmadụ na-apụghị ime na ndụ gị. Welite aka gị elu, na-ele anya ihe ebube ga-eme na ndụ gị. Tụkwasị obi n'ebe Chineke nọ, na n'ebe Chineke nọ apụrụ ime ihe niile. Chineke nna anyị na-abịakwute gị n'ụbọchị taa n'okwukwe zuru oke, okwukwe nke bụ akwa akwụrụ, okwukwe nke na-adịghị ele anya n'azụ, ebe anyị maara na n'ebe ị nọ apụrụ ime ihe niile. Ya mere Chineke, anyị bịakwutere gị n'ihe ndị ahụ okwukwe na-adịghị agha agha pụrụ ime n'ụbọchị taa, na-arịọ gị Chineke ka ihe ịrịba ama were ọnọdụ na ndụ onye ọbụla. Gwọọ ndị ọrịa, napụta ndị ekwensu kere agbụ, tijie ịyagba niile, laa ike niile na ọrụ niile nke ekwensu n'iyi. Onye nwe anyị, na m arịọ gị ihe mmadụ na-apụghị ime na ihe mmadụ na-emetụbeghị mbụ, onye nwe anyị, n'oge dịka nke a, n'ụbọchị taa, n'ebe anyị nọ taa, na n'igwe okwu, n'igwe telivishọn, na ngalaba niile dị iche iche n'ụwa niile, ebe ndị mmadụ gbakọrọ, ihe mmadụ na-apụghị ime, mee ya ugbu a Chineke, n'aha Jizọs. Ka ọrịa na-adịghị agwọta bụrụ nke agwọtara ugbu a. Oruru ọbara takọ n'aha Jizọs. Ọrịa kansa laa n'aha Jizọs. Ụkwara nta ịlawo, Chineke ewezugawo gị. Ịyagba niile, nhụju anya niile, ka ewezuga ha niile n'ime ndụ ụmụ Chineke na-arụ gị kpamkpam. Were onwe gị ugbu a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ n'ebe niile ugbu a, nnapụta n'ebe niile ugbu a, ihe ịrịba ama zoo ka mmiri ugbu a. Onye nwe anyị, mezuo ya na ndụ onye ọbụla. Akụkụ otuto n'ọnụ mmadụ niile, anyị arịọ n'aha Jizọs. Jeze onye obiọma nara ekele papa, malete n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Blessed be your holy name. You are worthy to be praised. Frank Edwards.
Amen. anyị na-ekele unu maka isonye anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ na Kumuyi onye mgbasa oziọma na-enwe. anyị na-ekwu na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. n'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.